ụmụnne m otu nwanne anyị nwaanyị kpọrọ m na fon sị m nwere ihe na-emere gbotowara mba ụwa ka ha wee mụrụ akụ maka elekpere na ya Chineke onye na-adịghị ehi ụra, onye na-ama echiche mmadụ mgbe niile. Na ya gaga na highway na this high slab na-anọ na center of the road, ebe a main road, ebe a main road, na that high slab ahụ walkway ndị ji ụkwụ na-aga n'elu ya ka ya gajere onwe ihe ọzọ ya ahụ onye shi n'azụ nụye nkwa lekwekwanụ trailer ka o ji speed agaja. Trailer gagara onwe na-enwe ihe ga-eme ka trailer ebe ahụ wee ebe a ga-agawa a na-atụ ụjọ n'ihi na that slab dị high and ọ nọ na center and ọ na-adị wide. Trailer gagara onwe dekwe trailer lekwe ka ya ka somebody nụye onye ahụ akwakere enweta ihe shiri sherezie the person ga yoga ada tinye shere the person enweta Chineke shi bugharịa dị ọnọdụ. The young man adapụzie trailer arịa ya ụkwụ ya abụọ elu ya nwa enwe ihe mere n'ihi na mgbe ya shere gburu ka ọ dapụziri main road ya nwa daezie na wede jidezi aka na slab ọnụ ihe ọzọ ya nọga ihe daga kpụrakata trailer arịa dị boy ụkwụ ya abụọ elu gbakege ga park ya rituo driver abịadute si na ọ gịnị mere this young man ji ma na-achịkwagara n'ụtọ ndị nọ na nearby hụrụ ihe mere ma ndị nọ shop sanụ across the road ewere speed wujute jụwa the boy si na ọ gịnị kpatara o ji chịkwagara this woman na mere na ha hụrụ ihe mere na ọ ya nwa onye gachiri ike ga kpamkpamkpamkpam no this woman kwa aka ya very hard before the woman esherezie ya shere na mgbe ya kpụzie gburu na something mechara eleze ebe ahụzi ihe banana ụzọrọ ụkwụ mechaziri ewerezi ụkwụ ya chịchapụziri eme road trailer arịa ya ụkwụ elu na o lekwa ọbara ga-agbagbu ya na ọ bụrụ na ọ chọghị ikwu ihe kpatara o ji chọ iwepụ ndụ nwaanyị ya ma Chineke denwe n'ọnọdụ na ọ bụrụ na ọ chọghị ikwu na enweghị ga-enyere ya ka ọ ga-agada ụlọ ọgwụ na ọbara ga-agbagbu ya ebe a nwatakịrị ewerezi ụjọ kwuo onye dị ire kwuo na kemgbe 4 days ka o sogharịwara nwaanyị kemgbe 4 days ka o sogharịwa ya na ya eji mma ya chọburu ịtụ ya mma before ya decide ịkwapụrụ ya moto. Lekwa onye dị ire the woman etiwe so o nebo ya na o ruola ekota na onye akpụga aha na ọ nebo ya na ya abụọ bi n'ụlọ okoko mgbe niile o butere ya ọka mgbe niile o butere ya ọka moto ya na di ya na ụmụ ya na ụmụ ya kakasịchana mgbe niile okoko nwaanyị a na-ekwu ya ṅụrụ mmiri tosi iko ya na ekoshi ya di ya na-ekoshi dike ya na o ruola ha ka ụta na ụta ka esi were polisi ga-eme nebo ya nọtara arrest. Eburule nwatakịrị gawa ụlọ ọgwụ ọ nọrọ na treatment na ọ ga-etriticha na ọ ga-efesi law ndị nwe ya apụtala na nwunye ụkwanụ nebo ya nwunye this man ụkwanụ nebo ya akpọrọla ụmụaka ibisapiala ibu ha ka nọdị ya na ya ma ụmụ ya enwebe onye hụrụ ha kemgbe 2 days na ya nọzi elesi ihe ka wọta ọwarụ na di ya nọ na police custody na ya gawa nga ga-elewe sị na ọhụna na onye ya na chi eso ya na chi eso ọzọ dị man na-ele ekporo okwukwe n'ọka ọka ga-ekwe n'ọnụ oghe ha ọkọ mgbe ya chọziri ịpụ ihe ọzọ ya nụrụ mgbe ọ sị ya gbaghara ya na ya biko na ọwa ka ọrụ ekwensu na ọwa iwu ọkụ na iwu ọkụ na-enye ya nsogbu na iwu ọkụ na-egbu ya egbu na mma ya gwara ya na iwu ọkụ ga-ewepụ ndụ ya na ya mahụ na ọ okwu mma ya ahụ ga-abịa na mmezu na ya biko gbaghara si ya ga-agwawa ndị polisi ka ya atọ nọ lowa nwaanyị mba nọ m ya si ihe na ya kụrụ m na ọ naghị emere 3 weeks na ọ na-awụ ya na ha tọrọ arụta ya matịrị ya cheta ote trailer ahụ ya teshi bịa too close na ote that boy that the trauma na ka igbu ya egbu na imagination mgbe niile ihe ahụ megharịga n'isi ya na ya sị ka ya kụsadirila m ihe na m weredere gbotoro mba ụwa na m hụ na ihe na a na-akpọ ndị nebo na people kpachapụ onwe ha anya onye gị na-ebi n'ụlọ ịmaghị ebe oshi ịma ndị zụrụ ya naanị na ọ nọ bịara bịakọta n'otu compound ịmaghị ebe ọ gaga na ebe oshi ịmaghị ụdịka chikiri na mgbe ụfọdụ problem bịa gị gụrụ ụzọ n'ụbọchị ya nọrọ n'ime ụlọ nga ekwekwala ekwe ụfọdụ ndị mmadụ wee kwe nsụpụrụ ọdụ nebo ya na-ebi n'otu ụlọ na many people anwụọna today ma ndị emere nshi ma ndị emere nke dị agha ma ọ wụcha ihe nebo ya na-agabiga people na-agabiga mgbe nebo okwu ekwulekwucha nsị nne m thank God for your life ọhịa m sọ ka m bịa gbotowara ọnụ onye ọbụla kpachapụ anya n'oge kele anyị na ogbu ene ọ mmadụ ka a na-arịa